Uzodinma Igbo Chineke kelamacho ezimma puliche Igbo di sam ejimnaka na ebe ahụ n'ugbu a na na-enweta onwe gotu aka na mata kpọkpọ n'oge ihe omume anyị Chibo anụ ọzọ bukena bịara gị na Nsokwa Ọchịwọ nakwa official Nsokwa TV na YouTube nakwa Nsokwa Ọchịwọ na TikTok. Njinji were ujie kpọmkwem na steeti Ebonyi ebe otu onye Bishop General Overseer aha ya bụ Bishop Ndubueze Okorie nke Champion of Truth Cathedral lere nwa agbọghọ bịa na-arịa ọrịa sickle cell dị afọ 22 tụtụrụ ya kwa ya iko n'otu izu ụka na ụdị na ọ ga-agbanwe sickle cell ya, that is SS ya, to AA na ọ dị constant akwaramiko onye na ya akwa for 7 days na site na mwega nke anointing ya, mmiri eji akpụ nwa ya na-awega ya ahụ n'ime ahụ, na-awega ya ahụ n'ime ahụ na ọ ga-aga n'ime ahụ ya mee ya a spiritual cleansing and a spiritual healing. You know, mee ya awụrụzia from SS to AA. Nwatakịrị kwere ekwe because ihe ewu bishop church ya, and ọ na-egetere ya ntị, ọ na-anụtara ya ntị, ọ na-ahụ agbaghị ya ụka. Bishop wee gwa the family na anya na ya anọ na the girl ga-abịa biri with him, because with him she is covered spiritually. With him she will get divine healing. With him her spiritual problem, the sickle cell, will disappear. Nwatakịrị wee kwabata n'ụlọ bishop wee sị ngwa lekwe the process of your divine healing. Ị ga-eshi enweta ọgwụgwọ nsọ gị na ama apịa gị ya 7 days. Amala akụghị ya 7, that is esepụ ha aka mmecha ọzọ emekwe n'elu nke mere eme na-emekwasa n'elu nke mere eme na-awa ịgaghị ya na m kwesịrị ịla awa ịgago oyelụ m na-awa ịgago oyel ata agaghị mmanụ m ata agaghị mmanụ m ata agaghị mmanụ m na mmanụ m ta agagala ime ga-agbanwe sickle cell go from SS to AA. Nwatakịrị nwa agbọghọ elecha anya kweten si ya nsogbu anụ, the most important thing wo ka sickle cell ya laa. Bishop ebido ọrụ ta first day ta second day third day fourth day mpapata fifth day tatatoto 6 day 7 days. Nwatakịrị was expecting ka sickle cell ala hụ. The thing became worse. The sickness became worse than ever. Gini mere oga dị worse than ever. Onye sickle cell o je eme tata ndị sickle cell anaghị eme ha na-emegodo na ntaratu but ike ịkụrụ ya hụ 7 days gishim na sickle cell aga dị worse. Gini mere oga ha dị worse. Nwatakịrị achọ wee nwụ before ye opens up to nwanne ya nwaanyị ejeze report on a police station. The police abịa buru bishop. Ehula unu nde GO, daddy GO, pastors, reverends, apostles, so ihune ihe unu na-eme attend the church unu. And that man from investigation not the of attend the church ya. Onye ọla nwa agbọghọ bịa na church pastor ata. That is why many of you are opening churches. Kunu na ata ụmụ agbọghọ bịa na church unu. Kunu na ata ụmụ agbọghọ bịa na church unu. Ihe most of you je open the church ka ọ dịrị n'isi nweta ụmụ agbọghọ bịa unu ya ata. Mana ịhụla nke a bishop atara ọ tabago onwe ya na nsogbu. Bishop atabagala onwe ya na nsogbu. Ọ ga-ahụ ịwa, anya ga-ahụ ya ịwa. Ọ dị egwu. Ọ dị mma dịka nke ahụ na ewu otu nwaanyị dị afọ 60, Jacqueline shi America bịa Warri na steeti Delta ka ọ hụ enyi ya nwoke dị 39 years. Enyi ya nwoke Ala Igbo dị 39 years. Ọ ya ka this woman lover ya 60 years lover ya bịara shi America gba nnọọ just ferroplane shi America ferroplane to come and see her boyfriend, 39-year-old boyfriend nọ na Sapele nọ na Warri steeti Delta. Nwaanyị anwe ga the boy n'aka. Grandmother of 60 years anwega a young boy of 39 years. Check the age gap.
ihe ọwụ love ihe ọwụ love ụmụaka yahoo ihe unu na-emebe apụtabe ihe unu na-emebe apụtabe ngwalenien the boy is now in police custody now ebogezi ebubochi na o nwere ihe o nyere dị o jikwa gba the woman ọgwụ maybe the woman chi document ọ chịta ihe niile bobotigbo property ye ego ye bobotigbo a na-ebozi egbo na ọ ya gburu the woman 60-year-old woman in love with a 39-year-old boy. Ọ nọ na police station now. Ọ ga-akwakwara gị mma na ihe a disi yahoo ị na-eme now. Ọ ga-akakwara gị mma na ha sị gị ka ha bịa sịkwa ha abịala. Hey baby, I want to come to Nigeria. This year, baby, don't come. Baby, don't come. Don't come. Don't come. Ọ ga-akakwara gị mma na isi ya baby, don't come. Ọ ga-eti ikwe gị la nsogbu nke anwụọla now. Nwatakịrị a nọọla la se. O nwere ike na ịma ndị police now. O nwere ike before you know it now, case is against the boy aga mkpọrọ. Bikwa careful. Ọ dị mmadụ ka ahụ na-ewu. Otu onye agboro na Lagos, asị na onye isi ndị agboro na Lagos, Adekunle Mustafa, ihe eji mara ya sego ka shego, eyiela egwu na ya ga-egbu onye ọbụla na-atụghị na APC vote. Onye ọbụla na-atụghị na APC vote na ya ga-egbu ya na 2027. Na ọ ga-egbu onye ahụ. Ihe ọwụ ihe dị ọda agboro kwa mere. Onye isi ndị NURTW. Kedu nke a? Nke boy Tinubu a. Akwa ihe o mere 2023. Na onye nke a na-awụ dị onye isi ndị agboro now. Eni onye isi ndị agboro ekwukwele the same thing, working for their baba. Unu ga-egbu onwe unu. Kwa 2027, ọkwa Lagos, a ga-atụ vote na Lagos. A ga-atụ da vote na Lagos, and onye ga-ewin unu ga-ewin. Onye ọbụla plan ọrụ to kill again. Unu chọrọ kudu me 2023, you took people on our ways. Try ya 2027. Ihe ahụ me 2023, make una try am for 2027. Now only you people get monopoly of violence ba. I been only you people know how to shoot abi. Try am 2027. Mona Wahala Mustafa Muwaga ọnụ dị a. Ọ dị madika ka ahụ na-ewu. Achọpụtala n'ime afọ otu nwoke dị afọ 40 na ụlọ ọgwụ Pradesh nọ na India. Ngaji 29 29 spoons. Toothbrush 19 toothbrushes ka ahụrụ n'ime afọ ya. Gịnị ka o mege na ashi ologe ewere ngaji yelo, ewere ngaji yelo, ewere toothbrush yelo, ewere ngaji ihe niile awụjuo ya n'afọ. About 50 pieces of objects na ya n'ime afọ. MNA operation awụpụtashiala ya kpọmkwem na India. Ewem na-ajụ ole otu ngaji si agafe nga, ole otu toothbrush si agafe nga. Ndị ọcha, ndị India ka ọwa ọgwụ. Ọ dị mma. Jonathan ekwuole ya o na ndị Bokoharam họpụtara Buhari mgbe ọ bụ president to negotiate on their behalf. The Bokoharam, we know that one now. Jonathan, you don't need to be telling us. We know, we are here. We are here. And that is why we were where we were. And that is why we are where we are. So you don't need to tell us. No Buhari and the Bokoharam. We know. Don't worry yourself. Campaign, Urogi make campaign. Abe election, all we need to get ticket. Fine. After like win, fine. So don't worry yourself about Boko. We know the story. Onwe lama the story na Nigeria. Eno na ngune iye awore dela. Ijere ware ba. Awore wulo onwe gi ngune. Ọ dị mma. Ebe aka anyị na-apịkọta kpamkpambo ihe omume anyị Chiba n'ọzọ bụ ke bịara kpọmkwem na Nsokwa Chiba na Nsokwa na TV na Fashion na Nsokwa TV na YouTube ka Chimefe. Gaa n'ihu gochibola m nnọọ. Kọbachita gachibola anyị niile siriri werere.